Boma na-ege ntị ehihie ọma. Ya kwa Nwada Angel Chicks Vibes TV na-ekwu na oge awa anụnwa anyị na-achọ igosi unu ka esi esi ji agwọrọ agwọ weta akwụkwọ nri ma ụgụ ma ndị so ya n'azụ. Ọhịa na-achọ ka anyị gosi unu otu esi eme ya na mgbe awa unu fụ na ebe ya m n'ugbu a unu ga-afụ ụmụ m ndị na-enyere m aka ma ndị na-akpa abụbọ nri na afịa ndị na-eme ihe niile dị iche iche dị n'afịa. Ya anyị niile chọrọ itikọta aka ọnụ wee sie ihe ọkwa onto village things ka anyị nọ na aghọtago. So ọ bụrụ na anyị bido sibezie unu esoro anyị na-esizi kwụ na afụ biko ịma na unu na-enene ihe a maka ndị na-amara esi ji agwọrọ agwọ. Unu na-enene ihe a na-akwụ ụgwọ biko unu tụsara anyị ozi a unu etinyere anyị aka na share button ịghọtago ka ministri anyị na-aga n'iru ngwanụ ka ọ dịrị na na-ene na anyị agbanụkpi na-enene ihe onyonyo anụnwa demene unu asụzi na bekee biko ngwa na enu na ya efugo nke bọbọ na-akpa bọbọ akpasịcha na abụbọ green nekwe ya ọkwe na-afụ ka nke mama na-akpa efuru ya ekwe mama nke obere kwụ na-afụ ụmụ mmata ka esi akpa akwụkwọ nri kwe ifuru ya ị na-afụ ka esi akpa akwụkwọ nri iji di ya etụpụta ya ị na-afụ kwe ị na-afụ ka esi akpasị ya ọ na-afụ ya kwụ ọ na-afụ ka mama si eme ifuru ya mgbe ekwe nwanne nwoke ifuru ya nwa nwoke kwefu ka o si akpa kwụ na-afụ ya ihe na-akụziri ụmụ nwoke esi akpasị ihe ndị maka ọ na-adị mma mama ngwazi m nke gị mama na-eme nke mfọkọsị ngwa tinye ya na tray ọkwụ na afịa kwefere ka ndị sekshọn na-akpasịsị ihe akwụkwọ na-eji eme ya eme ka ikwe ya eji wee suo ose kwụ na afịa ka ji ya esi ka ụkpaka ka ose na-afụzi nke a ekwu ọkụ ebe anyị anọ kwefuru na anwụrụ na-apụ ebe ahụ. Ji nke a anyị sichaa anyị taa ya atọwa ntị na-ebido a na ebe a na afụ ji ka anyị na-agbachazi mụ na bọbọ ha na-esi nri anyị chọrọ ka anyị gbachasịa ji a ọkwụnụ furu okuko ji ya anụ anyị na-agbachasị ọkwa elu ya ata iwe ọkwụkwọ nkwa nke a na-atụfu atụfu ihe niile bachara uru anyị bachacha ji a na-ehi anyị eburie n'ego tire okuko ewere etire ewu atapụta onye afọ mgbe ya abịa eri ewu buo n'elu ya esi bụ ya ha buo okuko ji ya ọ na-asị gị n'ụdị ihe nke ngwa anyị bachacha ji anyị egosikwa ụnụ ka anyị si wee warisi ngwa nụkwa ụnụ na afịa anyị abachachago ofu ji na-afịa ka onye na-asụ oyibo ahụ ka awụ ji ka abụọ ka awara awa okuko ji a anyị agha iri ya egi ma n'ezienu ka abụọ ose ka a na-esi achịcha ya eji a wee gwọrikọ ji ma akwụkwọ nri ndị anyị ebekwa ya ebe anya ha agha ihe naanị ite ngwanụ na-enekwe na anya biko nke awụ ma ọkpaka ya eji maka ndị na-ama ka esi abacha ji ọkwụnụ fụ ka anyị si wee na-abacha ya anyị ji dị ogologo anyị abacha ya na-abacha ya nwayọọ nwayọọ bụ nke ị na-amabisi ji ọkwụ na afịa nwunye mabisi anyị mechaa kịta anyị buru okuko je were ụmụ ineke ewere akpụriwe ndụ kwụ na afịa mgbe ọkwụnụ na afịa ugbo anyị na-asa izi ji abachalụ n'ite ọsamacha ya ọfụma ọwee n'ite kwụọ na afịa ya mere ugbu a ka anyị jee buruzie ka anyị kụziere ndị na-ama ka esi ebe akwụkwọ achọghị m onye na-asụrụ anyị bekee ebe a biko mba unu m abụghị maka ndị na-asụ sụpịrị kwụọ na afịa ọ ka nkụ ya ka anyị bebe ya mgbe ahụ na anyị ji bete anyị wee
na-apịa ebuko m aka ebe ọnọdụ na ibebekwa nke gị bee kịrịkịrị kwenye na-afụ ibebe nke gị bee ibekwa ya keke m ebupụrụ ya akpa gị n'ilo bekwa ya kịrịkịrị ka ndị be di gị ghara ịchụ na gị ịmabosi ya na nsị amabosi ya ebupụrụ ha akpa gị na geeti ya ị na-ebi kpachapụ anya bee kịrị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  ihe asaa n'anya bee kịrịkịrịkịrị ọkwa maka na ọmụ na ụmụaka na ebe aka nji amabosi ya na ọ bụrụ na ndị dị isi anyị eri anyị ebee kịrịkịrịkịrịkịrịkịrịkịrị ọmụ na ụmụ m na-esi so onye ọ na-esi dete ọ dị anyị ahụ mma ngwa na-enekwanụ na-enenụ nwanne ugbu anyị chọrọ ịsazi ya mmiri anyị ebechaa n'akwụkwọ nri ọzi ka anyị saa ya asacha ya mmiri ngwa ugbu a anyị asachago dị akwụkwọ nri nke ya afịa anyị sakwara ya ugboro 3 anyị esinyego ji n'ọkụ kwụ na ofe anyị finyezie ya ezigbo ọkụkọ nwụsie ike ụmụnne ụna na-afụ ọkụ ejikwa n'aka ya nwụrụ ka m sichara nnọọ nkụ o nwuru ozugbo ọ na-afịa ibu na o nwekarịrị gas nekwenụ ọkwụ obere anwụrụ kịta ọkwụsị ife manya na-eme ji m eghe ewuo ga akwụkwọ nri ugbu a tụkwasị ụkpaka n'elu ka anyị kwanyezie ezigbo ọkụ ka ụkpaka ghee o ghezie anyị amalite ịgwọ ya nwa bụ ji nọ n'okpuru akwụkwọ nri ya ọkụkọ nke a na-achọkwa na imebiri m vidio anyị na-achọzi ka anyị fọdụ ya kwụnụ na afọ ya anyị fọdụ ya kịta anyị agwụọ ya ewe kwụnụ na afọ anyị atọghị ego ụkpaka agwụnyezie onye chago anyị gbanyezie mmanụ ka ife ya eji tọọnụ na-agbanye mmanụ agbanyekwa mmanụ ka ọ chatụ achatụ anyị tinye ose anyị esugbogo ose mma na na-ekwu mba tinye ose fecha ya nnu nyewezie tọgawazie nke a ka a na-akpọzi ịgwọ ji ya ọbụ emekwa ya ọfụma anyị agbatụkwa obere mmiri onwe ike maka ọ dịka ọkpọrọ nkụ anyị agba ya obere mmiri ahụ anyị wụpụrụ na ji mana anyị zapụrụ mmiri azapụ anyị agwụwakwazi ya agwụgide ya ọdụ mmanụ anyị mmanụ ya acharakwa ọfụma a ka ga-etinye obere mmanụ etinye obere mmanụ tinyekwa ya obere mmanụ
ka mmiri adọrọcha ya ọfụma. Anyị ka ya etinyekwa ya obere mmiri kwenye na mfe ka wee gwọ ji. Na-agwọ ji akwụkwọ nri tinye obere mmiri a wụpụtara na ji agacha ya mee pọtọpọtọ n'anya ihe ha akpọ nkụ. Ihe eji agbanye mmiri awụ ka o mee pọtọpọtọ n'anya. Gbanyekwa obere mmiri ahụ agbapụtara na ji ka anyị na-agba ya wụkwa mmiri ọbụla maka ịfụ na mmiri ede ọkụ, maka ka anyị mechara ihe a na enweghịkwa ihe ọzọ ka eribezie eribe. Na mfe nyememe ya ka etikwa obere mmiri. Ha kwụchago ọzọ ikebezie ka eribezie eribe. Nnu atụkọ ya anyị na-etizi n'efere. Ụmụnne na-ekwenụ ka so na ihe a na-ere kwụ na fe onye na-eri nke ọ na-aba ka atọgbukwa onwe ya n'ụtọ. Ngwanụ ka emesịa ntị nyekwa na aka na share button na subscribe button our channel. Udo.